ndị na-ewu ndị nọ n'isi politiks n'ala Igbo, ndị na-ewu ha nwa ka a na-ene anya na politiks n'ala Igbo, ka ihe wu uche ha na-enwe iwere ọchịchị Naịjirịa, ka hapụrụ ya ndị na-azụ ahịa ka anyị kwugharịwa tinye biznes anyị n'ihu na denja. Meanwhile, ha nwa na onwe ha bụ ndị politiks jiri ya mere biznes, agba nkịtị na-achọgharị ebe ha esi wee pụta ihe ya abanye ha ọnụ, hapụ ihe gbasara awa region, hapụziere anya bụ ndị biznesmen ka anyị nọ na de na-enwe ka o si nwee ni denja, ọ na-eme anyị afekt na biznes anyị ji nwe atụtụkọ. Meanwhile, ha nwa bụ ndị nọ gọọmenti kamgbe gịnị na-erite uru nọ n'ime ya, mma uru ọ bara ndị Igbo itiwere ọchịchị Naịjirịa, agba nkịtị. Mgbe anyị wee biznes anyị na ihe niile anyị ji agba mbọ tinyechaa n'ihu ọrụ, tipịasịa ya maka ihe metere na politiks anyị na-amaghị anya ya, ha wee chighetazie azụ. Ọ na-adịrị ha izi na-esi na pati nke ha mafee na nka ha mabata pati a bịa sorozie na-eri. Anyị nwa bụ ndị tiri ngwa ahịa anyị na biznes anyị na ihe niile n'ihu ọrụ, anọzi na-ele ha na TV. Ihe m na-agwa ndị Igbo bụ onye mara politishan nọ na be ha ya dipụta ya n'ihu ọrụ, ha bịala eset anyị ọp. Mụnwa fọ na ihe m nọ bụ ejesi akọtụ a ihe ọbụla ejetere dị ha dịrị ka ndị aghara iji ọpọtuniti a rite ọnụ ahịa back to ebe anyị si abịa. Obi ya nwee ndidi, ọ bụ na ha mechaa ihe ọ bụ na kọtụ efefọ ya ji nwayọ zuo ike. Next time anyị apụtakwa n'ụdị ọzọ. Jehova ya emezu uche ebe ndị Igbo bịagoro mara ihe bụ politiks. Jehova ga-eji aka ya emere anyị. Ndị biznesmen dị ka anyị na ndị ọzọ na-abụ ndị politishan n'ala Igbo, anyị emego nke anyị kwesịrị ime iji gwa nke eziokwu. Anyị pụtara mechie chọpụ anyị ga rejista afọ votas, pụtakwa mbọsị anyị eme vootu, anyị vootu cha protect ya vootu anyị, deliva ya, pụtakwa mee noiz nọ n'ime ya si na mmadụ anapụkwa na nke anyị kwekwa n'azụ kamgbe a tinye na anyị agbalịala. Ụfọdụ n'ime anyị tara ahụhụ dị iche iche, ụfọdụ nwụrụ, ụfọdụ biznes ha ka e destroy because of one reason or the other. Aha ọjọọ niile ma ọdịbụ dị iche iche emere ya. Ndị politiks, ndị be anyị nọ politiks abanyecha na pati ndị ebe ezuwe megide anyị, ekwu okwu n'ụlọ ha eburu ya bupụrụ ha n'ezi maka pati. At the end of the day, mgbe azụta ihe a na azụta ha ya na ha nchọrọ na-echi eta azụ bịa na-eri from there. Ihe m si bụ biznesmen ọbụla unu just na wọchị ihe otu ọbụla o siri ga ya gaa. Next time anyị apụtakwa, anyị amụtago ihe nọ n'ihu ọrụ, no problem. Anyị agbara lọs na nke a maka anyị jicha House of Rep, anyị ji Senate, anyị ji other places, anyị zọtara by ourselves. So nsogbu adịrọ.